Igbo bụ Igbo mma mmanụ nke onye ji ya zero tata anọ m na obi High Chief Sam Mendu ọnwa na-etili ọra n'Ogidi nakwa ọchịla ọzọ n'Ogidi. Ama m na anụgo egwu a mana anyị ga-abatasị na nke a anyị ga-enwe mkparịta ụka pụrụ iche anyị na Chief ga-akarị tata. Deme Chief. Hello. Daalụ rinne ka isi nabata anyị, o nyela anyị ọjị, anyị agwago ọjị, anyị atago ọjị. Ọgụgụla anyị ọfọ. Na itata ịbịa ka anyị jụgasịa gị ajụjụ pụrụ iche and obi ga-adị anyị mma ma ịkọwatụrụ anyị nke izi nchọ ka ịgwa anyị bụ ka ị nwee ike kọwatụrụ anyị onye bụ maka ụfọdụ ndị na-etonite na-amachahụ gị makwa ndị na-anụbeghị maka gị ka ị nwee ike gwatụ anyị onye bụ. Bụ m High Chief Sam Mendu Onwa n'Ogidi Onwa na-etili ọra na Ukpodunukọfịa Onwa Oroko na Delta State and abụkwa m ọchịla ọzọ Idemmili abụkwa m ozigbo onye Ogidi. Abụ m number 1 High Chief Ogidi nwe number 1 30 something years ago. Unu afụgo na ọbụla onye anyị nwere na onye na obi tata bụ nnukwu mmọnwụ. Chief Sam Mendu biko anyị anụgo na background nna anụ dịka a na-akpụ ya sef odogumela ọra niile Sam Mendu n'Ogidi oyimo ọnwa na-etili ọra mụ amachọrọ ka esi agụ ya mana ama m nọọ ihe Samoroko nwa mmadụ ka egwu ọ gụrụ gị. Ị nwere ike ịgwatụ nwa anyị ka ihe o ji dị gị ka ịkpata o ji wee gụọlụ gị ya bụ egwu maka o tokakwa gị n'egwu a. O toka mana bụ etu ife sokwulu maka as at that time enwere m scholarship for some medical students n'Ogidi n'ogbe mmadụ ise n'ogbe. Ana m akwụkwa ndị okenye the oldest set of people nwoke ma nwaanyị n'Ogidi n'ogbe kwa ana m akwụkwọ ụgwọ ọnwa. Then ana m enyekwala ọtụtụ ndị mmadụ aka. Onwe ndị nlụrụ ụlọ, you know. So onye na-akpọ m afa n'egwu nwere idea all these things. Then nwunye m mekwa mma. Nwunye m, my late wife, na-agbakwa mbọ na-agbasi mbọ ike. In fact, ọ na-eme PhD ya. O mesigwo for PhD ya before ọ nwụrụ. So ihe ndị a bụ ihe ndị anyị mesịrị. Ọ na-asụ ụfọdụ ụsọ, ọ na-ewe ụfọdụ iwe. Ka nwa na ndị ọ na-asụ ụsọ ka ndị ọ na-ewe iwe. Ndị ọ na-ewe iwe a ga-enyetara ha akwa ga-agụrụ ha ọsọ kọsụ nwa mkpi ya maka na ọ dịrị izu nwere gafuo ebe a na-eti mmụọ sị na ọ ga-eje ebe a na-arụ agwụ ọ dịrọnụ izi ya. Ọ dị mma unu anụgo some of his contribution to the community, to ndị Ogidi as a whole nakwa outside Ogidi ihe o megasịrị ndị mmadụ. Daalụ rinne Chief. Daalụ maka na ọ bụrụ ife dị ofele ịgbanika ịkwụrụ ndị medical school anyị ma ihe ụgwọ akwụkwọ na-ada ịpụ n'ogbe epikili mmadụ ise wee na-akwụkwa ndị kalụ nka ụgwọ ọnwa ọ dịrị izi. Daalụ rinne. Mgbe nọ na-agụ maka gị afọ m celebrate your 72nd birthday. 70th birthday. 70th, thank you, sorry sir. 70th birthday. You celebrate your 70th birthday and don't wait here. You say that now.
mgbe onwe ndị mere gị interview dịka ndị Punch mere gị interview ahụ ise ha na Chukwu agọzigo gị na ogologo ndụ dị na your lineage. Your mom or your mom also lived 102 years or above 100. So na ndụ edu taa bụ ngọzi. Inwe ike ished nwere obele light gwatugodo anyị maka ya, as in maka ebe ahụ ikwugasịrị ụmụ gị ọ dị ka ụmụ 7. ụmụ 7. Wee gwasa inwe ike ịgwatụ nwa anyị maka ha nwa obere ka anyị matụ maka ha. Chukwu gọziri m, like I rightly say. My mother nwụrụ at the age of 102. Ọ nwụkwanụ n'oge ịlụrụ because na ọ ka nwụrụ. Mana nwa anyị na-abịa, my wife nwụrụ na-akwụ ya n'ogidi ebe a. So ebe m bi n'Ọnịcha, anyị rapụrụ ya nwa anyị na-abịa na-enekwata ya anya na-esi nri na-enye ya, you know. O wepụta wee na-asị ya, kedụzi ọnwa a? Na ya funeral ọzụgbọ n'ọnwa, kedu ebe ọ nọ? O wee sị na ọnwa jebere ogidi na nwunye ya nwụrụ. O wee wutiere nne. O wee sị na nwunye ya nwụrụ ya. Ọ sị kedu ife ya dịzi ndụ, kedu ndị nwa ya akwazi ya. Wutechasị anya. Enwezi idea, buru ya jebe ihe nụ. Eluo ihe nụ about a month and ka ọ nọ dị. Ọ dị very jovial with ndị nurses nọ ebe a. Eventually, ọ nwụrụ. Ọ nwụrụzie. Anyị kwadobe n'ịkwụ ya na-akwa nwunye m. Ọgọ nwaanyị nwụkwa because of na nwunye m nwụrụ. Nwanne nwaanyị nwụkwa because of ọnwụ nwunye m a. O shi ọkụrụ ndị mmadụ maka ọya kansa. Anyị jee America try ya, amakwara ya to India. O ije India, ọ natasị na nke ndị India kakwa mma. O jeweze the 70 year ya ka ọ na-ejezi India wee nwụrụ n'India. Mkpụrụ obi na ndụkwa. Mụnwa na onwe m change as a human being because nwunye nne enyere m aka rinne. Ọ ya atụ elu ezigbo elu. Onwe ife ị na-eme ọ na-agbakwe. Like you rightly say, anyị mụrụ ụmụ 7. Desi ndụ. Ada nwaanyị nọ Enugu unu. Ọ na EDC Enugu. Ọkwụ ya agbanitekwekọ because na ebe section ọ nọ dịka onye ahụ na-head ebe a. Then my second daughter, Melo engineering, major on power too. Na kuzi na secondary school dị n'Ọnịcha. At the time, I had that place. My son, I political science. Also, na chizi fine magani no. My third daughter, political science. Luna
United Nigerian Airways. Fabi Lagos. Sen Kenya wato na wanyi kwa. By medical doctor. Na luna Ajokuta hospital. Nke a wee sọkwa nke nwaanyị ọzọ. Nke nwaanyị a na-alụkwa na EEDC. Na-agbanitekwafu. Because na metering yanwa dị in charge of ndị mmadụ meters, you know. O wee sọ nke nwoke a na-akpọ Ifeanyị Chukwu. Na-emefu youth service na nke ndị EEDC a na. So, anyị na-ebi ọfụma. Ụmụ m dị ka etu m ezikọ ya. Ofe asụ eme na mụ na-ebifu. Because na omume fa towards me they do good. Adam elozi ya lọtọ. Anyị atụ ilogo elo. Kwa ivi medamu ivi na medaro. Anyị na-azụ afịa quite well. Abụ major distributor ndị Cadbury Nigerian PLC. In Nigeria, I am agba second. Ewepụ ofu nwaanyị Yoruba. Because na factory dị na West. Ọbụrụ mụnwa. Otherwise, na nwaanyị Yoruba ara azụkarị ọrụ nọ na, you know, preference ife akụlụọ ụlọ. Ndị befa na-eme the MD bụ onye Yoruba. The chairman Kolade bụ onye Yoruba. The marketing director bụ onye Yoruba. Ofu onye Igbo nụ ya bụ under production director. Mora onye Onitsha. Virtually, all top positions was on the Yoruba. My activities with the company made every Dick and Harry like Yambo. Oh, well, get fat bomb. They hosted me in Sheraton Hotel, Lagos. I do certain things, activities, and I go all of them. Then, well, my award. Virtually, in those good days, all televisions, fridges, they were there. Okay. So, more because Namu major distributor, create another avenue, the sub-distributors. Enugu, Aba, all nook and corners of Igbo land. Name of ma. Ndị Cameroon na-azụ Cadbury, mana ọ tụrụ me. Cameroon as a whole. Me business ya na-aga. Ịkpata ego ihe rito ya. We use the part of it where you have ndị mmadụ aka. You
For instance, ndị a na-akwụrụ ụgwọ akwụkwọ, ndị a na-alụrụ ụlọ, and so many things. O wee na-aga aga. Ewe na-aga. Morocco tiri egwu a, ọ bụrụ dụsị ya. Ọzọ mere m nsogbu tikwa bụkwa Onwa. Ọ bụrụ Onwa ka ọ kpọrọ ya, ọ kpọrọ nke ọsịkpọ nke ahụ. Virtually ndị Igbo na-eti egwu na-eti Igbadom na-egwu virtually. Oliver de Coque dịkwa nti egwu. O tiri mụ na atọ eze. Then ụfọdụ ndị Yoruba mkpe nga bi Badan na-eti egwu tikwa m nearly one live record. You don't go make use of the money. I need to na sog. Who were my friend? Papa Onwa na ebe Badan. So ego nembo the young man ka ọ na-agba egwu. Melo that nwe nwoke Yoruba bido tinye wala use rap and form after utipe. You know? Then enwekwa m ọtụtụ ndị oyi. Mostly ndị army, ndị air force, ndị navy, muna vade mma. GOC, nearly all the GOCs no Enugu. Monavade ma. Nearly all the chief of army staffs in Nigeria, Monavade ma. Chief of naval staffs, Monavade ma. So, Una nugo. High chief akọwagola anyị onye ọ bụ. Ọ gwaga anyị kpa ndị jigasị ya wee tie egwu. Ofu onye nke anyị ma ọfụma ejikwa wee tie egwu bụ Chief Morocco nwa Mmaduka Onwa special. Ọ kpọgokwa ma Ozemena Nsugbe nakwa ndị ọzọ jikwa wee tie egwu. Ka ịfụ na ọbụla dịka nsikwu na mbụ n'oke mmọnwụ onye ahụ ya na-ada ụda. Chief, biko ịma ikwu maka business again as a major distributor Cadbury products na Nigeria. Ndị kwukwara sị that na onwekwa ndị nọkwa na akụkụ Nigeria ọzọ Aba, Enugu ịkpọta mee ha sub-distributors. Achọrọ m ka ị nwee ike welugodi nke a manyela anya atụ because na ị na-anya fụ na ụfọdụ businesses enwegasị achọba ime kpọba afa ha na kamera mana anyị ma some transport companies ndị nwe ha rapụ makwana ndị nwe ha enweghị azụ ndị nwe ha kalụ nka na nọzi n'ụlọ mana ndị nọ n'okpuru ha ụmụ ha gasị were not able to continue in that major line. Nwee ike ịgwa nwa anyị ihe ị chere na ndị Igbo nwee ike ime to sustain the continuity ha na-enwe na their business because na anyị fụ na some of them na-anwụ anwụ and dịka isi wee kwuo itinye some major sub-distributors n'ọrụ ama m na ndị nke ahụ na ha ga na-emekwa ọfụma ebe ọbụla ha nọ. So biko kọwatụrụ anyị ụzọ ndị Igbo nwere ike isi wee mee ka ha hụ na business ha abụghị onye mepere ya rapụ business ada anwụ. Ezigbo ajụjụ. Ife na-ebute na ọ na-ada bụ karịa sọsọ ya. Imepe afịa iwere obi iji mepe ya nabata ndị gị na fada arụ. Ụfọdụ ndị gị na fada arụ ye grow over with the company. When they grow with the company, you cannot leave them. Yeah, whatever. Those afford new photo share na company onaga. Ọtụtụ ndị mere etu a
business va na-aga wee ruo kịta automatic na generally na business nwụrụ anwụ because of economy mana nke fa akarịrị mma so ife mere anyị nwa anyị adịghị sọsọ anyị na-achọ ka olutu onye ọbụla where the business will grow fast. Okay. Udimma, dalụrụ nne maka isu etunyetụla anyị azụ. Ihe ọ na-akọwa bụ na ị na-akpata ego mepee biznes, kpụdebe ndị nke gị nso, tinye ha n'ihe a na-arụ, mee ka ha marụ ka ọ ga-abụ echi ọ bụrụ na ị nọghị ya ifu ndị ga-asọstenu ihe mepere azụmahịa gị nakwa ego gama mbụ ihe da na biznes ga-ama nda. Dalụrụ nne. Voice of the East ya bụ ụlọ ọrụ anyị na-ada preach the akụrụ ụlọ gospel ma ọ bụrụ onye isi anyị Gaius Chibueze ọ ga-asị gị na akụrụ ụlọ gospel. Nna anyị biko inwe ike kọwatunwu anyị gwa anyị ihe ụzọ dị iche iche ndị Igbo ga-esi nwee ike ịhụ na akụ ha rutere ụlọ ka enwee ike wee kwado ala Igbo tutu ala Igbo. Ikwutere ya akụrụ ụlọ nọkọ ọdụ ka ife anyị nkwu ị na-eme ọfụma ị na-akpọrebe ndị mmadụ izu ebe na-arụfe izu na-adị open to them onye emebe ọfụma itinye na the company n'oso nwezi nye some percentage ọ na-aga. Okay. Ọ dị mma. Inekwa anyị ọzọ ihe ọzọ anyị na-ekwukwa maka n'ụlọ ọrụ anyị ihe anyị jikwa maka ya one of the core value in the Voice of the East bụ ịhụ na echekwabalụ ala Igbo ndị Igbo nakwa asụsụ Igbo. Ụmụazị na-eto eto kịta anụwa amachaghọzi asụ Igbo ọ na-afịalụ ha arụ bụrụ sọsọ ụmụazị na-eto eto ma amakwa mma ndị ọgbọ m ịjụọ ha asị gị amụmụ na Lagos amụmụ na obodo oyibo ha makebeghọzi ka esi asụ Igbo. Inwe ike ịgwa nwa anyị ụzọ iche na anyị ga-esi wee preserve our language ka Igbo language ghara ịbụ ihe ga-anwụ azin ka ọ bụrụ ihe ga na-eto maka onye Yoruba n'ogodi n'obodo oyibo ọ na-asụ Yoruba ọfụma mana onye Igbo jije sụọ na-asị gị isi ya na ị na-akọwali ọsị gị mba na amụghị ya ebe anụ ọ dịza ka ọ na-eme ha efele ịsụba Igbo. Ọ dị ka anyị asị na ndị Igbo bụ ndị emeriri emeri ịbịazịa ọ na-eme ụfọdụ ifele ikweta na ya bụ onye Igbo onye ọ na-eme ifele ikweta na ya bụ onye Igbo ya na-eme ife gosi ifu na ya bụrụ onye bụ onye Igbo onye Yoruba kweta na ya bụ onye Yoruba ọtụtụ ndị befa mụ na fa abụọ ihe bata n'ọfịs onye Yoruba na-achị first language bụ Yoruba before others. Oge ụfọdụ oyi ịlụzọ na ịbụrụ onye Yoruba tụmadụ Yoruba anwa ndị be anyị ụfọdụ mụtara ya nwere one permanent secretary na Abuja nje na nke ya bụrụ onye Igbo all the stars gụsọ ndị Igbo na-asụ Igbo dịka ọ ya zi n'ọfịs onye Igbo so na ụfọdụ ma ife a na-eme ọfụma ọ na-aga mụ nwa ya mekatara sị na m abụrụ onye Igbo ebe m mara m bụ onye Igbo nne m bụ onye Igbo nna m bụ onye Igbo ụmụ niile gụrụ akwụkwọ na South East so na ọ bara uru gbanwee ịgọnarụ asụsụ ya. Ọ dị mma. Na nchịkọta biko dịka nsi kwuo na mbụ anyị ma na ndị youth bụ na ha ji gị kpọrọ ihe ịdịka ha n'obi even manager anyị oyi white ọkwụ na behind the camera kịta anụ o jighọ gị egwu
ọ na-ekwu maka gị ọ sị na mbọsị ọ ga-eji anya wee fụ gị na ọ ga-ebu gị n'isi na chi ya Enugu biko anyị chọrọ ka egwu otu anyị otu a ha si welu gị n'obi otu anyị si dị ha n'obi ka iwelu otu a dịka nna ha gwara anyị youth ala Igbo okwu nye ha okwu ndụmọdụ makwanụ okwu mgbamume ofis bụ ịdị na-agbasi mbọ ike oge anyị na-azụ afịa Enugu airport ka anyị na-eche abịa na Enugu mee oyi mụ na Nwandofa o nwere afa klọb ifọm so m natara n'Enugu ndị Enugu adịgbo sure go 50 cartons of beer chira isi ewu nwanyị Ọnịcha na-ele isi ewu n'ebe kedu ihe a na-akpọ ya ndị mmadụ eju a na-eri na-aṅụ na-enwe aṅụrị ejụrụ m asụsụ Igbo a egwu ka ngwa anyị na ala Igbo niile nwere ọ fịara arụ ifu obodo nna atọ chọrọ na n'Igbo niile emechasịrị m nwa ndị a na-eje ịnụta nwaanyị obodo dị iche iche n'ala Igbo abụkọ kịta a na-atọzi mmadụ so na eziokwu na like onye nwoke a na-akpọ Shamrock si m na mụ dị mmụ iche mee ngosi a ka ịbịa ka igosi ndị ụwa onye bụ High Chief Sam Mendu ka ha malụ so anyị na-adịkwa mma onwe efe dị anya ịkọwatasịa ịkọwa bara uru ka ọ wee onye a na-akọwara wee ghọta ọfụma Shamrock a bụ onye ndọọlụ ọrụ ihe mbọsị I'll tell you. Okay. So, na-adị mma ndị Igbo nọkwa Cameroon mụ na fa na-adị mma na-azasị ọgọ ya ife ya intimidate gịnị na-aza ọgọ m just like that ofu nwe hotel na Aba wee factory anyị nafa around Christmas anyị eje obodo ba ụmụ ikorobịa bi Cameroon mgbe anwa na-emetụ ọfụma n'anya Suzuki ebe anyị na ncha ayịlụ mụnwa ewelu Passat ayịlụ elu elarụ befa for nearly 1 week. Virtually ọ na-emekwu ka biznes na-egwuru maka ndị Cameroon ha bụ ndị jikwa ego so o nwee fancha niile abịa na nke m na-adrọpụ ego fa na nke m na ọdazi vachọ
o ji dị ka factory Cadbury dị n'Ọnịcha. Onye ya bịa zụrụ 1 trailer load of Cadbury products na. Onye bụ ihe anyị sị ka anyị na-gị bịa ọkụ tata. Onye anyị na-anọ tata, onye anyị jụrụ ajụjụ tata pụrụ iche bụ High Chief Sam Mendu. Unu anụgo ihe ọ nwere ịgwa anyị, akwa okwu mbọbụ ọ nwere ịgwa anyị. Ọ ga-adị na mbọsị ọzọ.